Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Mkpọchi. Mkpọchi means button. Learn how to say it by repeating after me. Mkpọchi. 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 You can only learn how to say it by practicing. We're going to look at some examples of sentences using the word Mkpọchi. Mkpọchi abụọ dị n'aka uwe ya. Mkpọchi abụọ dị n'aka uwe ya. Mkpọchi abụọ dị n'aka uwe ya. Ebe nọ n'elu mkpọchi a. Ebe nọ n'elu mkpọchi a. Ebe nọ n'elu mkpọchi a. Eji igwe rụọ mkpọchi ndị a. Eji igwe rụọ mkpọchi ndị a. Eji igwe rụọ mkpọchi ndị a. Ọtụtụ mkpọchi dị ebe a. Ọtụtụ mkpọchi dị ebe a. Ọtụtụ mkpọchi dị ebe a. Mkpọchi. Mkpọchi. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.